otu jikọtara ndị rụburu ndị agha Nigeria ọlụ akpọrọ Nigerian Legion ngalaba Anambra steeti akpọtụrụgo ụlọọrụ Anambra Broadcasting Service ABS Ọka iji wee hibekwa ezi mmekọrịta n'etiti otu abụọ ahụ na nkwadobe maka ụbọchị 2023 Nigerian Legion Day nke ga-ewere ọnọdụ na Satọde izuụka. Onye isi ya bụ otu na Anambra steeti Ben Ezeagbaogo yọrọ ayịya ịlụkọ ọlụ ọnụ anụnwa mgbe ya na ndị otu nchịkwa ya kpọtụrụ onye isi ụlọọrụ ABS bụ Sachido Obidiegwu n'isi ụlọọrụ ABS dị n'Ọka. Emmanuel Chigbata ga-akọlụ gị akụkọ n'isi. Na mmemme ahụ dịka onye isi otu ahụ si kọwaa bụ inye nkwado nyegara nwunye ndị ọrụ nchekwa amị ndị di ha nwụrụ anwụ mgbe ha na-alụ ọrụ ha. Onye isi otu ahụ gakwara n'iru kene aka na-achị Anambra steeti bụ gọvanọ Chukwuma Soludo maka nkwado ọ na-enye otu ahụ ma nyekwa ekene nyegara onye isi ụlọ mgbasa ozi ABS bụ Maazị Chido na nnukwu nnabata ya. Na okwu ya mgbe ọ nabatara otu ahụ, Maazị Chido kwuru nkwado ya nyegara ihe otu ahụ na-emepụta ma kenekwa ha maka njem ha. O kenekwara otu ahụ dịka ha si agba mbọ inyere ụmụ nwaanyị di ha na-alụ ọrụ nchekwa nwụrụ anwụ site na obere ego ha na-enweta ma gakwa n'iru yọọ ha ka ha na-enyekwa nkwado nyegara ụmụ nwoke na-alụ ọrụ nchekwa nwunye ha nwụrụ ahụ na-agabiga n'ihe isi ike. Maazị Chido gakwara n'iru kwupụta na gọvanọ Soludo dị njikere yana nkwadobe ime ka onye ọbụla lite elele ọkacha ndị o nwere ka ọra ha yana ndị ụwa na-atụ n'ọnụ site na ihe ọ na-emepụta. Ọ gakwara n'iru kene otu ahụ dịka ha na-agba mbọ maka ọdịmma obodo Nigeria.